Igbo ndị ọma ndị eme ọ na-ekene m ụnụ. Asị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Ihe ọma mere anyị ụmụ Igbo, mere anyị n'ụtụtụ, mere anyị n'ehihie, mere anyị n'abalị. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m onye chụwa anyị ya daa, anyị ga-azụ ka afịa, anyị amana ka afịa. Anyị ga-apụta ihe dee ude maka na ihe eji mara anyị bụ ndị Igbo. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu na Oraifite, nwa Adama. Anyị na-abụ arụ na Oraifite. Ihe m chọrọ ka m kọwaa n'ụbọchị taa bụ ihe ịgba anya mmiri na-eme n'ala Igbo taa. Wee sị na a ga-atụnye ya ọnụ. Ihe a bụ abụrụ ihe ọdụ na-abụrụ alụ nsọ anị n'ala Igbo. Let me sound very note of warning to anybody ndị na-downplay alụ na-ewe na onwere ihe o mere. Nwanne teta n'ụla ịbụ na onye riri eri ka m gwazie gị nke bụ eziokwu. Ofu n'ime ihe ndị mmadụ ji agba ọsọ ịbụ onye ọdịnala wee na-eso ụka ọbịa bụ na ndị ụka ọbịa na-akụziri ndị mmadụ na ịgbaghara mmehie bụ jos igwe anụ ọbara Jizọs agbaghara gị. Mana ka nkwụ otu n'ime ofu akwụkwọ ha ahụ, ha adịghị ekwe ka ndị mmadụ kọwara ya ndị mmadụ ọfụma. Ọ dị na Galatians 6, were akwụkwọ gị jee gụọ ya. Gị ka m na-agwa, yes. Galatians 6 say, God can never be mocked. Whatever you sow is what you reap. QED. But kedu ihe ndị ụka kịta na-agwa ndị mmadụ? Na ọbara Jizọs na-asa mmehie. Ọ sị ya bụrụgoro na mmehie na-ejikọ unyi, na ọ na-aha Jizọs na eburugo onye awụchara awụcha, ị na-achazi ka akụ mmiri igwe. Mechie ọnụ, onye gwara gị? Ọ ihe aka unu na-akụziri ndị mmadụ ji emehie ụzọ, na-ejehie ụzọ. Hapụzi ịgwa ndị mmadụ na whatever you sow, the law of karma does not care whether you believe it or not. It exists. Almighty Father have created the whole universe. N'ozie n'oche eze, the throne, will create the laws of nature. Laws of nature is the laws that is in charge of paying everybody in his or her own coin. Ọ bụrụ Chukwu okike abịa amaghị ga-anọ na-akwụ onye ọbụla ụgwọ. No, okege ọlụ eke, okege the laws. If you do good, you reap good. If you do bad, you reap bad. All that laws that is in charge of paying everybody and giving blessing everybody. Do you get? Ikwena ka iburu onye riri eri. Mana gịnị ka a na-akụziri ndị mmadụ n'ụta taa? Ndị ụka ọbịa na-akụziri ndị mmadụ nkụzi ga-eme ka ọ dịrị ha mfe, ka ha wee na-anụtụ igbirikite ndị mmadụ, ka ndị mmadụ wee na-abịa. Because ihe ha dị uche ha bụ ego, to make you your resources. Believe in me, iburu onye na-eje Pentecostals, iburu onye na-eri salary of 100,000, emere gị expect na 10k abụrụgo ego tight. Achọrọ m ikwu maka tight, mana ihe na-achị kọwara gị bụ their intention, primary intention is the money. Kpata na Nigerian pastors is the richest pastors, among the richest pastors globally. The whole thing they care about your whatever, they don't care. What they care is their pocket. Let me tell you one thing. They will preach to you and tell you that he also give me one of Bara Jesus, cover me Jesus, thank you Jesus, thank you my Lord. If I can understand, thank you Jesus. Na agba go me. Onye gwara gị, onye riri eri. Agwaghị ụdị ihe dị etu anyị wee kwelu. Echi mechi ọzọ. Ọ bụrụ ndị na-eje nkwupụta, oje nkwupụta na Friday ka o nwere atụrụ na Sunday. Onye atọntacha ori na Sunday, mgbe the next day ya, Ọlandị ọkpọrọ nwunye mmadụ jee na hotel. Onye riri eri. Ka ngwa unu nke bụ eziokwu, truth is bitter.
Like me or hate me, I don't care. It's their own cup of business. But I will tell you the truth. The truth is that iburu onye nwere ihe a na-akpọ nsọ na n'ala Igbo, iburu onye community godi nwanne inidiri nwụcha, inidi ka asa ụchụ na iwe onye uchu ji ụchụ ndị akọ ya ịgbasi onwe gị ije chọba ihe ndị nna nna debere na ngwuru eji wee chekwa ngwuru. Enwere ọdịdị ihe ọ bụrụ ọdịdị nya nwade have nothing to mpụ na ọtọ no email. Ịchọwa onye ji gị, ịchọwa ọfọ ndị nna nna ya dị na ngwuru si na ọnya ji gị mana alụ imetalụ ji gị chegharịa. Yes, gị ka nna agwa na-ene m anya, gị ka nna agwa. Ịkpọrọ nwunye mmadụ na-eje na hotel, ịkpọrọ nwunye mmadụ na-eje na hotel ibu alụ n'idiri ịkpụ alụ, ịkpụchapụ alụ ibu alụ ọnsana ka ọ bụ. O nwere otu nwoke onye Benue steeti ma kpatara Igbo afọ na ụfọdụ ya ama, ọ sị na o jere akpọrọ nwunye nna ya akatago ahụ, ịkpọrọ last wife nna ya je na-edina ya ajọ ọsị am helping my father no tonyanwa na-edina nwunye nna gị akwa alụ. Ịkpọrọ nwunye nwanne nwoke ka dịkwa ndụ na-edina ya alụ ka ị na-eme brother. Ụfọdụ ndị mmadụ na-edina their cousin today, nephew, alụ ka unu na-eme. Achọghịzị nka m kwuo maka nna anụ na social media na nna na-edina nwa ọkwa alụ. Ọ bụrụ na ime gị ihe ndị na-eto a nwanne agha akpụghị alụ, a ga-eticha gị nụcha gị ite ichuru echu. Ị bụrụ onye na-eji eduru nwunye mmadụ, ị na-emekwa alụ nwanne. So ihe ga-azọpụta gị n'ọdịnala Igbo, ọ bụrụ na nwaanyị mmadụ ya na di ya agbasago, ọ bụrụ nke nwa mere ha ji gbasa, ya na di ya agbasago, nke pụtara na ya na di ya ebirozi. Gịnị onye bụ nwaanyị mmadụ? Nwaanyị ya na di ya bi ga-abụ gị na-emecha ihe ọ nakwaje sieru di ya nri, ọnya nwaanyị mmadụ. Adị m ekwu maka nwaanyị ya na di ya ebibu wee so okwu onye ọ na-jebere onwe ọ na-abịa nna ya kaadị iche ọ ya divorce ya free. Ana m achọ ịkọwa na iwe Chukwu na-adị ọkụ na onye ụna ya lụọ nwaanyị mmadụ anya. Fadị lụọ ya anya ka aga ikwu iko wee gụọ gị nwanne, ọkwụ ụchụ ka ị na-agba onwe gị. Ka m were ụka Baịbụl na maka na ekwuru m na nna like iji ihe edere na akwụkwọ onye ma wee na-akụziri ihe ọ na-amaghị. O nwere onye a na-akpọ n'akwụkwọ nsọ na a na-akpọ David, King David. O wee je wee sị na ya ọfụrụ ọtọ nwunye Uria. Onye a na-akpọ ya Uria bụrụ otu onye agha ya, a warrior, obedient servant of his. Ime ihe o mere, o wee jụọ ese ka onye na-anụ nwaanyị ya wee sị ya na ọkwa nwunye mmadụ na nwunye Uria onye agha ya. O wee sị ndị kọmanda ya ha were onye agha ha tinye n'ihu ọgụ ka e wee gbuo ya ka o wee duru nwunye mmadụ. E wee sị na o mere nke a, etinye Uria n'ihu ọgụ, Uria wee nwụọ. O wee kpọrọ nwunye ya wee mụtara ya nwa a na-akpọ Absalom. Akwụkwọ nsọ nọ sị na Chineke sị na because of ihe o mere na Absalom ga-anwụ maka na ọnwụ emeta n'alụ. Absalom nwụrụ, o wee sị ya because of ihe o mere na mma agha ama esi na biye wee pụrụ taa. Ọhịa akwụkwọ nsọ kwuru. Gị onye na-eji ụka, yes, gị ka nna agwa, onye eriri eri enweghị wee mecha ihe dị etu a. Ana m achọ ijigoro agba oche wee mara gị atụ etu iwe Chukwu okike abịa ma ji adị ọkụ na onye mere mpụ. Ọ mpụ ka imere alụ, mpụ ka imere ije ghọọ aghụghọ, jesi ka i were aghụghọ wee ghọpụta nwunye mmadụ. Ọgwụ alụ ka ị na-eme, alụkwọ nwa ị ya abịakọ ka abịa kpọọ gị alụ na imere alụ, anyị eme nwụcha. Ụmụ alụ niile aka ọ na-awụ unu mecha, ọ na-achọwa onye na-eme ụnụ. Mgbe o setizi ya amaghị ihe na-eme gị, jechụọ ofu ofeke ọbịbe nna gị na-efekasị ofu mmiri, na-efekasị ofu oil, si na ọ na-eme family deliverance or family liberation. Onye gwara gị alụ imere, jee nwụchagoro onwe gị maka na awụkwụchago onwe ọsọ use one church use ihe ọsọ use ọ ma arụ ọrụ n'ebe ị nọ. Ịbụ ụchụ, ịbụ alụ. Ọ ihe m na-ekwu, ọ Ugochi kwutuo na-ekwu. Ihe ọzọ m na-ekwu bụ alụ. Iwee je were atụrụ mmadụ ma ya n'ubi, iwee je tọrọ ya ma ọ wee ewu mmadụ, ma ọ je nwụrụ ọkụkọ mmadụ, ma ọ je gwuru ji mmadụ, alụ na n'Igbo. Ije were ihe ubi mmadụ na-agwaghị onye agha agba,
ndị Igbo anyị nwere alụ ịga n'obodo dị iche iche jee kwuo okenye n'ebe ụnụ ka ọ gwa gị ihe bụ alụ n'obodo ụnụ, maka na mba na-asụ n'onu ihe a bụ alụ n'obodo ụnụ sepụ aka na ya na alụ na omenala Igbo. O ji si n'ọdịnala Igbo nwunye mmadụ n'ebe niile n'obodo ọsụkwa ya bụ n'ala Igbo ịkpọrọ nwunye mmadụ bụ alụ. Nwanne ọ bụrụ na ime n'ụdị ihe dị etu a, nwanne a ga-awụcha gị maka na ụdị ọtọ na anyị nwere ibu n'ahụ ama ekwe ka ekpere ọbụla ma ọ bụ ọrụ ọbụla alụ n'isi gị. Ị nwere ike ị na-akpọrọ onye lụrụ ọrụ na ọgarọ mana ibu alụ ọnwụ ofu ndị gị wọstin bụ na ụdị alụ dị etu a emesịa ya ọ na-egbudo maka alụkwọ nwa agbagodo afọ ọ na-afịa ahụ ịpụta n'afa olesi na ọ bụ iwu onye ya na chi dị na mma chi gị wee kwezie wee ka e reviu ya ka ọ pụta n'afa. If not agba afọ ya na gba afọ alụ a na-ada mana ya mana ọgụ nwa bụ onye gburu nya alụ maka ihe na-esi nkakwu isi dị ya n'ahụ. Abụ m Ugochi tubelu na Oraifite, abụ m onye ozi mgbasa ozi ọdịnala. Ịlaiki ya vidiyo ya na YouTube channel, like ya, share ya among your friends, subscribe to our YouTube channel ka ị na-enweta nkụzi anyị na-akụzi kwa ụbọchị. Ifeọma ka nna si ya mee na anya ebe anyị afụ WhatsApp nọmba m for any inquiry, reach me out. Ndị Igbo maka anụ na eziokwu bụ ndụ ji agazienụ n'ọfọ. Ndewonu.